1990 o mere ka o ji adị nọọ pụrụ iche. Ekene m Chief Edwin Omerone, osimiri nke mbụ na Nnobi, eze amụma na-eburu ọha, eze enyi agba ọsọ ọgwụ. Ekene m Maazị Nwafọ Ogbonni ya Galva. Ọ ka o siri mee, anyị na-akpọ ndị ahụ a na-eme a na-ekwekwu ha na-eme eme na ọba ha na-ekwekwu na-adịdị ike. Ekene Maazị Victor Asụsụ, ọ chọrọ nsogbu nke mbụ na ndị Izọgụ.